Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị ọma na-ege ntị nke onye chiri nya zero. Anyị abịakwakwa ka anyị si abịa okwu akpụ n'ọnụ, etu Igbo si agba mbọ, etu Igbo si aba ọgaranya, etu Igbo si atụtụ wee tụta ihe nke mụtara aka aja aja na-eme gịnị onye rụọ orie, nke ndị oyibo kpọrọ work and shop. Ọ bụrụ na unu n'anya taa, unu ga-afụ onye anyị na-enọ, the president and the founder of MP Masterpiece Nigeria Limited, High Chief Emeka Ezinwike, the Ezeugo, one of Umuhu Ọkabi, Ancient Kingdom, Ezeugo ndị Igbo. Anyị siri ka anyị nọrịa tata maka na amagbarụ n'ọsọsọ ebubara biznesman enwere n'Umuhu Ọkabi, o ji eme ọgaranya niile ọ na-eme. N'ọdịka o nwere ife obele chemist pharmacy o tichawiri na nyabụ ihe n'ọsọ ya mebere biznes ama na-agba isi mba na ama agbakarị ya na anyị ga-abịa ka ọ kọwara anyị bido na nwa na mbeyi etu o si were ego, maka na onye ego ya enweghị trace, onye ego ya nwere mgbọrọgwụ, onye ego ya nwere foundation, onye ama akọwanwu etu o si were ego wee nọrọ ebe ọ nọ taa, ya na ndị ỤTỌNDụ Media House enwere gịnị enwere akụkọ. Maka na ife anyị bịara taa bụ ka nwanne anyị nwoke eme gịnị ka ọ kọwaa. Nna anyị ukwu, anyị nwabụ ndị ỤTỌNDụ Media House ekene gị, anyị wee si biko kene na-atụfuru oge ka ịgbakene anyị onye ebe ịbụ and etu isi wee malite ndụ gị. Darụsa, ndewo. Ọ ga-adịrị gị mma. Daalụ. Aha bụ Chief Emeka Ezeugo n'Umuhu Ọkabi, the Chairman Chief Executive Officer of MP Masterpiece Limited, makers of skirt blended brandy. Ebidoro m asị onye Igbo and ejiri ịgba mbọ were mara onye ndị Igbo. Amụrụ n'Imo steeti n'Ọsụ LGA. Mụnwa onye Ọkabịa ka ejiri Umuhu Ọkabi were mara bụ. Agụrụ m akwụkwọ n'ala Igbo n'Umuhu Ọkabi, were gụsịa akwụkwọ were gbagota Lagos, were nọ with my uncle who Chief A.N.C. Edozie late kenere ahịa ọgwụ. Kedu na ahọ ịgbagotere Lagos enwere iwesa? Agbagotara m Lagos n'afọ 1991. Onye kpọgotere gị? Ọgụwa ji aka gị bịa ka ọ nne gị ka ọ dat your uncle na village kpọrọ gị? Ọ daa my uncle ọtara m ka m bịa mụọ ahịa, bịa gbara ya Igbo. Nke ndị Igbo na-akpọ ịgba bọyị. Na 91. Na 91. So ewere m gbasa Igbo. Odo the onye mgbara Igbo nwere different type of business. Agbagoteburu m ọnọ after m nọrọ 2 months, ọsị mepụọ n'ahịa ọgwụ media ebe a na-ere building material na coca. Anọma m na building material. It happened that nwanne ya nwoke ọ kpere m ka ọ serve mazi nke ahụ. Happened after he date, then he now withdraws back to ahịa ọgwụ. Ọnọzie n'ahịa ọgwụ ahụ ebe ahụ ka m nọrọ were bido nke m na 1997. Esetụrụkwa gị ka Yes. ego ole ka ọ gụrụ gị ji wee setụrụ gị? The truth of it bụ na nọrọ m that period m nọrọ na nke ya, ịmara na onye na-eme gbapọ ya na-aga school. From there, anọma m my late senior brother, Innocent Ike, nke ahụ anwụzie. So nwanne my mother direct mgbe ahụ ọ ka dị ndụ, osizie m midlast ya ga manage shop my late senior brother. So anọzi na ka manage shop my late senior brother na Lagos Nnewi. So ebe ahụ ka nọzi were manage that shop. Chineke were si bịa were gọzie ndị uto enwere m
experience of the business. Okay, o nwere onye setụrụ gị not through business nwanne gị? Yes, nyawa na onwe onye mere setụrụ m, but whereby na my brother anwụgo by them, Ozianwa jiri aka ya si nje management ebe ahụ. Mbụ nwanne ọnkụrụ gị na emechaa ya enyekwu m ego. Oko nwere ego onye wee gwa gị? Yes. Onye bụrụ gị ego wee gwa gị ebe na nke your brother? So anọdụzi m ebe ahụ m na-eme business based that na amaragole m na mmadụ opening bụ ihe ilu ụzọ hope nọdụ na-ese mgbe a ga-enye manage what you have, otu o siri train m, because amụtara m ihe niile, amamihe o ji were zoom ka m ji aga n'ụwa. Okay. Yes, everything in life awụrụ ego, and by then ọ ga-ahụzi o meziri business ya ọ balance ahụzi. Okay. So he asked me, hence my late senior brother, when I make a eba, me nọdụ ebe ahụ na-amanaji na ya ga-enye m ego along the line, emechaji m na-eme m ofuma, enwe na-abịakwa na nke m sizie there is no need at a time sef o mecha dị broke, ọkpọ mmemme junye moto, enye m ego moto that time, o were na-elive fine. Yes. So that was about 1999, 2000. Ka ị zụrụ ya moto? Yes, yes. And o setụrụ. Look, obi aṅụrị m wudeme that na oge m pụrụ na nke ya o wutekwere ya. Okay. And all because of one my senior brother condition can be okay. And the more I know him, blame me because I was under boy by then. Okay. And they died the truth of it. Okay. So but me na wait for ya. Me na yes okay. I am even I'm my oyoga. Onye na-eme m intimidate by then na Lagos. Oge nwodiri okwu with ndị Yoruba, akpọkwa m ya na phone. Ọkpara bịa ma asị onye nna Namogu. Okay. So from there, I, ebidon zowakwa ahịa ọgwụ ahụ na provision. From there, I do Catalan provision. See, well, na like him. Enwere love na mmadụ inwe product nke instead of ire nke ndị mmadụ. Okay. From there, ire ahịa ọgwụ ahụ adabat ya mere ma bottle water ya na pure water. After bottle Right way bottle water. Right way 2007. Ebido m 2007 na-aṅụ bottle water. Ruo 2014, mụ azizie na-achọla m ịkwụsị bottle water ka m fesie hotel and ịrụma mmanya. So mụ ebido that hotel business 2012, Masterpiece Hotel, Surulere. Then oruzie na 2017, abanyezie m ka m rụmazie mmanya, gaa m akụziere m ka esi arụ mmanya. Ndị na-arụ mmanya akụziere m fọmụla eji eme isi mmanya. Because of MMANÜ biochemistry, I have to look for onye mere a graduate, onye ga-use as production manager, onye ga-use certificate o jiri gaa school were register all my products, which I did. I started with right-way bitters, register with NAFDAC. From right-way bitters, register and skate brand. So from there, if it doesn't in my life, I want an office in Surulere, but presently after Surulere, I moved on to Ogun State. I got to Ogun State. That was 2022. The place I had this mountains like. I have to struggle back to return back to relocate back my business to Lagos. Yeah, where bank can no meeting now. Block 10, Block B, Osedo, Apapa Industrial Estate, Lagos. No. Igbo ndị ọma na-ege ntị, unu fụrụ etu o si wee welie n'ahịrị. Nna ya ukwu enwere iwe nwekwara ihe nsị ka njụọ gị ka maka ndị Igbo tụrụ ilu si na-akọwaluo ewe geruo. How many years can you run a business shop that your elder brother?
nwụrụ anwụ ihe echeta m arọdụrụ m ya werezie ebe ahụ setụrụ nwa bọyị gbara mbọ kedu afọ nwa bọyị ga Kingsley onye Ọsụ Ijikọ outside ebe ndị nna m osokwe okay from arọdụ mara m emepe ebe 3 brand retiro na street yes arọdụ mara m ya were mmepe 3 brand from there I decide nka nje bakịta ahịa ọgwụ ire ọgwụ wholesale. I have to register MMANÜ Glory Pharmaceutical Nigeria Limited. That was 2004. Can register MMANÜ Glory Pharmaceutical Nigeria Limited. And when license, my pharmacist employed, T-sign board, na register on wholesale form. But along the line, Oluze 27, I decided I go back to National Emirates because of Umuboyana, Otazina, and Associate Boydibo. For the horses, so and I say, so I already the shop managed with that time. We do one boy in our last year. Fazier to your bottle water, and pure water. That your brother will go home wine. All wine. Yes, almost men of one, almost wine now. Okay, only yes, 2 girls. Yes. Okay. And the one happened by then. No has wife. Okay. Okay. And the man ahia oyirewulie. So nyawa no nwe you get my brother Awuziri. He also with them ya so ire ahia okwu ahia slippers. So na sinye go lady otu. They were the shop. I say no na that shop. It was settled peacefully with him and also with my uncle. Okay. Na sinye go lady otu. Go set waka na the shop. That the shop. Yes. In Anugwea. Maka echi niile si no ego nwanne nwoke nwụrụ anwụ. So ka o ji wee rigoro. Which na oge ngara na the shop. My own senior brother direct. Almost here dị na the shop most. Because he requested ego the response. So ga wenye m 30,000 get from direct na building material. Can I feel? You can ga wenye m 30,000 naira by then. That was 1997. When you 30,000 naira, me were zuzie peti ahia na ereba. We were me zuazi ahia ti no. Okay. Ama ike daalụ anyị kenekwa gị maka na agwa m ụmụ na-enwe diọkpala nwee diọkpa. Ana-ayọ iso na ndị diọkpala daalụ. Igbo ndị ọma na-ege ntị, unu anụgo ihe nna anyị ukwu Ezeugo, one of Umuhu Ọkabi kwuru isi na oge ahụ ịbịakwa Lagos n'ihi na agbakwa boy na-etinyekwa uchu n'akwụkwọ. Aghọtara nke ka isi wee balance the thing. Ịmana na onye ọbụla akpọrọ gị igwe ya na-eso mama na-agwa ya na-esoro ihe na-aga skuul. Otigo dị na secondary school and whether they na-aga once in 2 weeks or 3 weeks. Ihe dị na ị na-azụ aka na skuul. And again, on na-anọrọ na shop. Kedu ị gụdebezi? Well, I go finish here my second. Are you serious? Then presently now, I'm a Unilag. Okay. Can course in I'm a business admin. Business administration currently. If you get one time you went gas school, making it. So we graduated this year. Wow. This is my 5 years of the schooling. Wow. Which I will finish up by ending up. Okay. Nna yukwu. Isi na kedu ahụ ibidoro imerụ your pure water and the bottled water production na 2007. 2007. Yes. Then you went on from 2007 till when? I don't know, 2007, then look at 2017, the first major. I don't know, me, or 2012. I first hotel, Na Zurich. Yes. So I hotel make you win. Presently, I'm on 2 hotels now. Okay. Masterpiece. Yes. Hotel. Yes. Okay. So from that hotel, this is into production of mmanya. Through that bottled water. Okay. By then, I can usually what the major contact in the NAFDAC.
manager what is their requirement. Okay. The manager that one only buy na NAFDAC. Okay, now so pure water and bottled water. The woman na this close. I'm not advising better retire now. Or Mrs. Amuta. Yes. I don't really remember her, but already retire as a deputy director. So by then, on our ground that now, open to answer on pure water, me so you know, do now. So by then, I register right way heaters and the right way dry gin. So but those who are numbered or register that period, or this are popular. Ima onye na-agụ egwu nwere ike gụọ egwu nke OPK mechaa gụọ another one. So eluzu ogbo n'ọsụsọ mmiri ka m ga na-ere. So oge m meziri na-emezi pure water that period. Pure water dị adịzie too popular. Surulere ebe m na-ere ọnụ the business. I have competition at the market. I have to move to another alcoholic. Okay. Igbo ndị ọma na-ege ntị, nna ikwu nyabụna na ayada ajụgbu gị ụdị ajụjụ mana ọ dị mma ka ndị na-ekiri anyị nwee ike na-aghọta na-agụọ 1 ewee gụọ 2. Biko kene nna anyị Ezeugo, since iji onwere bad experience or ihe mwute merụ gị since 1991 to 2007. Chọrọ discourage gị before you were banyezi fully na produce mmanyezi. Now, onwere let's say like experience ị nwere ọ dịka waye gwuru gị maka nwoke ndị Igbo si na aya na-ada n'ebili. Onwe mgbe a nọkọtara ọ dịka ego iji azụ ahịa ọgbara ọsọ ma ọ bụ ịkwụnye ụgwọ ahịa rie maka onwere challenges ị nwere ime nchefu. One of ihe a na-ahụ na business because one o nwere oge m na-azụ ahịa ọgwụ ndị ohi bịara wete egbe ozugbo nje na-apụ ma 10 minutes asị ndị a ewerela ọkada buru egbe sorry ndasị ya both ma ndị na-azụ ahịa na my place both ma emechakwa wetiri ego ndị ha nwetara that time. I have to say Sineke no go am the best that na as far as na ndụ dị I continue open na manage. That is why ọ na-adị mmụọ ihe ọbụla ị na-eme na ụwa gị ekwumaka gị ọtọ ịnọdị idiot of capital inwu ha na good trust with ndị gị na-eme business then can give you credit to go back. Ọ bụrụ na ịdị sincere na onye gị na-emekọ business ya maragole na esi ya nyeje n'ihe ị na-ego 200 before ya nyere 5 kara ma ị na-eji ya arụ ọrụ ekwere ụgwọ kwa. That means integrity. Yes, ị ga-enwerịrị integrity. If you have that, it is a foundation of all the cash. Somebody nwere integrity nwere ike ga-enweta ihe ijiri eji 1 million nwere ike weta trust ahụ nwere ebe ị ahịa gị na-erezi na-akwụghị ụgwọ na ha hụrụ ihe mere. So that's what let her bring me up. I have to be sincere with you. Okay, so oge ahụ ị pụziri out of business because of ọkụ ahụ gbalụ factory gị na 2021. Dịka isi wee kwu ichekwuziri kedu step iteki gasịrị ijere gbaba afa maọbụ si somebody kpọrọgo jee na be nwa dibịa maọbụ na onwere society ị ga-aba onwere ndị tụrụ gị alụ na ihe a sikwa na village maọbụ na-amụ usu maọbụ ndị gị na-emekọ business your competitors onwere ka ihe na-etu ahụ si bịa gị n'uche maọbụ mmadụ akpọ gị na-agba gị ya maọbụ nwere ebe ijem si ka ije jụọ ese maọbụ fụ prophet or prophetess mara ma ike gara ọkụkọ ọtọ. Ụwa bụ onye etu onye siri kwado ndụ ya. Ahụ m a Catholic member mesịa lụọ nwaanyị nwe ime a na-agazi awụrụ onye Xperience ka m lụrụ abịa nga Xperience gaa St. Abuja ihe ha na-eme ebe ahụ amasị m. I now fall in love to be worshiping and do well in that place.
na St. Bart's Aguda na adị Igbo onye Catholic Yes. mana ị mere wedding na Anglican maka na ihe a na-eme na St. Bart's Aguda dị gị mma not minding that you are born and brought up in Catholic. Yes. Maka na ofu Chukwu ka a na-eme gịnị ka a na-eme. So and nwekwenye time esi na nwoke ibe m mma that na ọ na that ego na-agụ m nwee nwe odukwa agụ ya imo so ya nwee igwu me nwayo si na ọ na-emere m abarakata aba na mmadụ mere ihe nke ewu na ama ebelive ụdị ihe a na-ebelive aka aja aja mgbe ụfọdụ na problem nwere ike ịdapụta nwoke and ọ dapụta n'ọnwa mmadụ na-ego moto enwe accident ọdụ ya nara ahụ so I don't take it that is what that day have brought. So nwe ebe dibia nwe onye njere ịkọndọt ka ọ bịa nyere m ewerela m ya na ihe dapụtara m that na be that I can no run away no ụrọ m ọga because oge ahụ dị ọ na-adịzi nka m si nwa ọrụ ka m wụziri because of expenses and the challenges ahead. Because but you got about a many organ, many non-go leader, you are be a leader, you can't run away from problem and responsibility. Thank you. Okay. I can look on Obi, the MD, the Chairman Chief Executive, MP Masterpiece Nigeria Limited. I na-agba ya ajụjụ ọnụ gbasara program anyị nke a kpọrọ aka aja aja na-eme gịnị onye rụọ ya mee gịnị maka na ụtọ ndụ bụ gịnị ndị oyibo si work and gịnị sure anyị na-ajụ ya na mbe na mbem ndị be anyị na-asọ na dabam ọ kọrọ unu na amụghị ya ọ bụrụ masterpiece ọ amụghị ya taa onwe ego taa na onye ọbụla nwere gịnị ka aka aja aja si eme gịnị si butere ọnụ mmanụ ya ntị ụnụ akara nke m so ihe ị ga-emedebere anyị wego nwe onye na-ele anyị na program a na-emetụrụ anyị aka na share button jegharị ma gbara ọsọ jebe na social media platform niile subscribe or follow Ụtọndụ Media House maka ọgụbekwe onye oge asịghị ọgụsabe so m na ihe a chọrọ ịjụgo ewu mgbe niile ihe a na-eme kedu n'afọ ịlụrụ nwaanyị? Okay, I lụrụ nwaanyị that was 2002. 2003. Yes. Okay, you go nwaanyị before bido pure water factory. Yes. Okay, because and all chemist and the provision. Okay. Ona anugoni ihe niile nwere ihe anyị ji ajụkwana gị ajụjụ niile ahụ social media, which will ask you your intake concerning social media in as much as eji many mmụọ na-ele gị na ihicha amụghị social media mana otu esi efeli ego elu ịma na Igbo dịwara gboo eme nganga. Yes, ozigbo onye ọbụla bụ ezigbo onye Igbo ma inweghị nganga ma ọ bụ mpako na ihe ị nwere ma ọ bụ na ego ị nwere mana na enweghị ezigbo onye nganga maka ihe onye nwere ka o ji eko. So biko site na ihe na-eme ugbu a mana ihu akwụkwọ maka Igbo si akwa ozu maka Igbo si eme ihe niile afọ ndị ọgaranya kọmbọọlụ akwụwaruo maka asị ifekwulu ife megịnị ife agụdebe ya elebe mmụọ elebe onye na-eti mmọnwụ maka ọ bụ mmụọ ka a na-ele onye na-eti mmụọ ka a na-ene na ihe so mmọnwụ so ọ na-abụzi a na-eme ya bụ okeshọn na-eme a na-efeli ego elu ụmụaka kịta eche na amụrụ gị taa megịnị inwe ego taa ọkwana ya butere nye atụrụ ime dis program anyị na-eme bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ so biko kedu ihe nwere ego ụmụaka yutu na-eledoro ndị nwegoro ego anya ma ego ha wuvum ma ọ secret society ọ na-amụrụ ha taa ha nwee ego taa okwu dị mma na dalụ ịmara na azụ na onye kwere ka aghọgbuo ya ikwere ka ere ikwere ka eyizu isi because one aka aja aja na-ebute ọnụ mmanụ ịwọs ya problem enwuru na doro nne mụrụ ụmụ do akọsi ya ha so nwaanyị ịta ahụhụ and ha ga-epush kwene nwoke na ọ bụrụ na the man ụlụrụ ha ezi ego nwoke ezi kwuru ya dupere ọmụwa nke sọrọ nwanyị dị gbapụ ome nke sọrọ nwanyị mụọ so because of ha na-ebelive na aja apị fonu pịta ego ịgbabọ ya ejiri mara ndị Igbo ha na-asụzi ka ọ wụrụ
ihe na ikpeazụ. And ịwọchi onye ọbụla jere gba bọị iji amụta ere ofu ezigbo ihe ọ gaghị na-eme as far as na ị nwere mmasị na onye witi onye ahụ 1 year or 6 months ebe a, ị ga-amarịrị ebe ọ na-ebute ahịa, ndị na-ebi ya ahịa, otu esi egwe kọstọma okwu rekwere zụrụ ahịa. So na ụmụaka na-ese na ego na mbute ka a na-ebute ego asị ha ga-arụ ọrụ. Ego ọbụla ihe ọbụla a fatara n'eze adịghị eju afọ. Mmadụ nwere ike deme sịrị na iti 10 naira rie 20 naira iti ya oge many people deceive ndị Nigeria ha erie ego ha na iti 20 nweta 40 ha niile wayo. There is no short way to get money. Money would eme ị ga-amụ money dị ka foundation. Ụlọ ọbụla adịrị enwe foundation dey collapse. Ị nwere ike ịhụ onye rụrụ ụlọ si na onwe foundation onwe pillar si na ọ rụrụ 3-story building with their pillar. And that is why onye ọbụla ịhụrụ jiri agba bọị jiri amụ ọrụ ihe mistake ya wo inye ya nwere ego ọ ga-amanage wulie. Inye ya obere ego but nwa bọị gbara bọị inyere 20 million nye 50 million, you can't compare it. 2 million. You can't compare it with somebody jiri agba idigbo. Because inye ya ụdị ego abụ wee nọ ego niile na-eri akpa na-abịa. Ihe ọ ga na-akpọ ya wa na-eri akpa na-abịa. Mgbe nwa bọị ji agbakọ, onye gbara bọị ji agbakọ, otu o ji esi mee ego ka ọ multiply ya into 2. So that is why o kweme. I don't. No. Okay, go ahead. Ihe abatara okwu eme every time ọbụla mmadụ na-abịa agwa m lele biznes nke agwa m ewelu na nleba anya na biznes ahụ sọpụta na ọ dị ejenu esere m aka. Because ndị anya okwu aka anya okwu ka ezigbo egwu ọka gbara bọị wayo. Nwere ike dị anya ukwu na ụdị na ha chọrọ ibi ni 40 feet container n'ọnụ 20 feet na onye ọsọ ekperegele ile anya ụrụ na onye ise ndịrị email aja ka email ndị ọjọọ kama ị ga-akpọ na WhatsApp kọlụ ndị gị na-emekọ biznes ibi asị ndị na-eche ejiela akaụntụ eji akwụ ụgwọ soso akaụntụ ịrọsịrị jakwu ya $. Edo egwu ndị ọga dị ọkọ ọsụsọ wayo na-ebere na ego. So the problem enwụrụ wụdeme na ụmụ anyị ndị Igbo ha ga-erite ọnụ n'ịgba bọị. That is the only thing nwere ike gwa gị. Okay, thank you. Okay, Chief, ejechaka m. Okay, so ihe gbasara ịgba bọị ị na-ekwu ọ bụ onye mụrụ ahịa anyị amụtakwa the same ezigbo ihe nwa bọị ya amụtakwa n'aka ọgị. Yes. Onye mụkwara ahịa. Onye mụrụ ahịa Igbo na-eme ada na-ejere ịmụta nwa onye ọbụla amụrụ ahịa tekiri knowledge from somebody. Ịgbara na ịgba bọị o mere ndị wụda nna ha ji ego si enyi nwoke mụziere nwa m ahịa ya na 6 months ya na 1 year ya na 2 years. Oge ebe ahụ o sikwela ebe nna ya pụọ o jee bie uche onye ọzọ mara ka esi ebi ndụ mara ka esi agba kọstọma okwu mara ebe a na-azụta ahịa mara ebe a na-ere ere. So onwe dị knowledge but onye ọbụla nọ n'ọgba bọị oru esi ọ na-ese na ọpịa fon ọtụtụ ego ọ jee gwụọ ọgwụ dibịa gwọrọ ya ọgwụ ọ na-enweta ego isela anyị ka n'ụwa. Anyway, ụmụ anụgodi maka ahụ na m agwa ụnụ isi na igbo eri ego ị ga-amakwa achụ gịnị achụ ego maka na ị mara eri ego ịma ha achụ ego na ego na nga. Nna ya ukwu o nwere ajụjụ si ka njụ ọrụ oge a ihe mgbu adapasịchara gị na 2021 ị bịara si wee kụziere anyị ihe gbasara mmadụ inwe integrity na ndị nyere gị aka bụ ndị ị na-azụba ahịa ịzụọ ha kaachị ibinye ha factory wee gbaa ọkụ. I nwere ike ịgwatụ anyị roolu ndị mmadụ ọ ndị sọplaya ga ahụ play gasịrị iweru bounce back. The truth of it ịma na o nwere ndị na-eresi factory ọbụla nwere ndị na-ebi different material. Yes. And ọwụna ihe mma akọwuli aha ha. Yes. Ndị nna ya mme na ha na-emekọ business. But ama na ihe anyị dị different things anyị dị package ọrụ. Onye na-azụ ahịa 20 agagbule to ya kan record mana ka isi akwụkwọ ya ụgwọ. Mkpana bill visit ya
ọfịs na-enwe ihe mere ni nwa jiri aka ha na-asị na ha gị na-ebi m mre ya bụ ụgwọ mmefere ya bụ ụgwọ ezi afa ma gịnị ego ọ ga-enwe that problem. They are the one that say they will stand with me and they will give me and I should be paying them. I say, well, no problem. So ọ bụ na-eme ihe kliri m because nwoke na-ada ugboro n'ọla ebili nwoke ọbụla adara ugboro na-abụọ ọdara ugboro na-atọ gbọdara ofu ugboro ibili wulie ndị ya na na-eme the business ndị ya na na-emekọ business through support ya nke bụ ụzọ dị mma agaghị aga na biko o nwere ihe nsị ka njọ ọrụ because a na-ekwu ụmụ anyị ji egbe abọ ụmụ anyị ji egbe abọ a sị na ekwiri nwa ogburu ekwiri nwa anọsi ike biko anyị nụrụ n'ụlọ nwa bụ ndị ọga a na-abịa agbara bọị ihe mere na ụfọdụ ụmụaka ya ha ekwesị eje bọị na ọ na-awa agbacha bọị na ọ na-anya ekwedughị edu kedu ihe nwere ike ịkpata na nwatakịrị ya esi vileji bịa gbachara ọga bọị for 5 years to 6 years ọkọ ofu akụkọ the truth of it would anyị niile wụ mmadụ omume anyị niile dị iche iche mụnwa na onwe ji akọwali ụdị onwe m because like na adị amụ akpọzibọị because enwezie m biznes a na m emezi buying and selling so họteelụ m na-amaneji onye rụsị ọrụ as far as na ịrụrụ ebe ahụ weda na ịrụsịrị ọnwa agwụọ nke ọbụla ịrụtara isi na ị na-akwụ onye ụgwọ gị ọzọgodi ya wụrụ na factory na-arụ ọnụ so adama oge mkpọrọ bọyị agago togo aga but the truth of it wudekwe mmadụ niile dị iche iche ọgọ ọbụla jiri ekwe edu nwa bọyị n'ụdị na nwa mmadụ bọyị a nọruole mara na onye ahụ awee progressive human being. Let us tell ourselves truth. O nwere ndị na-eri nke ha rie nke mmadụ o nwere ụfọdụ ndị ọga na-eme ha rie nke ha ọzọ and ịhụ onye ahụ ọnọdụ na line ịjọ na line ebe ọ nọ na-agụrụ ndị niile ọnụ bifo ekpo ofu onye na-eme m ofu ma ọ sị ya ma ọ ga-eduru ya nọọ ya nwa na ọga ya na akpagbu bifo because onye ahụ na-awụ ọgaranya ọ na-asị ọma ọgwụ ọbịa abụghị enwe trọs ibi wuli ahịa 5 million because the ọga nwere problem dịrị ya ibi ya ahịa orie ego gị nwabọghị gbara abọghị ka ọ ga-ekwekwa ụgwọ ọ ga-ekwedu ya elu so ịhụ the lifestyle of those type of human being ọ na-enwe limit ọ na-enwe ego ha nwere ebe ọ na-eguru ruteme because of ha belivuru na ha mụrụ ọka amamihe nwabọghị gbara na ịbọghị 1 year 2 years 3 years hapụbe nna ya n'orisi ịhụ na iri ndị na-aja na owulizi again ịsọpọzi ga-edu ya na nke ọ nọtara ojemara onwe ya ọbụkwadị na ọ nọgidere na ọnọkọ wulie nke gị na-agụrụ afọ ise gị na-agụrụ ido ya n'obi ọsa ọrụba gekwa ntị so that oru esi ịla vileji ịhụ ya n'ụzọ ụzọ agha adọnụ because some of ndị ọga duru demesịa some of all this unknown gọọmenti nwanyị na-ahụ n'ụlọ because ọga na-esi edu ha edu ụfọdụ awụrụzikwa unknown gọọmenti ọka anya ukwu ọ chọrọ ọbịa taa na akparị ọga ya n'ego inye ike pakistan o jebusisiri ahịa bie onye Hausa ya jere kwụọ ya ụgwọ free onye Hausa na-ebu ibu ọ kụziere ya bujere oke fụọ katọn o mesịa aka ya na oke hụ ọ gaghị ama so ihe niile dependri on individual ahụgbele m ụfọdụ ọga ndị mma ha wee ezigbo mmadụ because ha nọ ntụbanye na seli edo ọnụgo nwa bọyị jere bọyị sịsọ 3 months ka ọ nọrọ o sebụla 11 million agwagwa so nwa bọyị nọrọ 3 months buru ahịa 11 million because ahịa na-eresi igbo ego ịhụ ya ahụ ị ga-ama na ihe bụ ego and ọga mgbe ụfọdụ ọ na-ama ọla ọ dị ọ ntili ahịa gwụ maka a ga-ebido gbakọ ka esiri de before you know it o sebụta 11 million and ọ nọzi na 5 years ya na ọga ya kwuru ya bụ problem a na-enwe Igbo ndị ọma na-ege ntị o nwere ihe nna ya kwukwuru ebe a na-akpata oyi wee wụọ m and program anyị na-eme na-aga so many angles maka na okwu na-apụta okwu a na-amụta ibi ya
o nwekwara ife m chọrọ ime ka ịmata taa si n'ọnụ nna anyị ukwu were pụta. Ọ si n'ụlọ na nwunye bụ onye Anglican ọkwa ikwu. Yes. O wee jee ofu ụbọchị na that Anglican nke afa chọọchị a St. Anglican Church. Agụdasurere. Yes. O wee bụ na ihe ha na-eme ebe a mee gịnị masịrị ya. O wee sorozie nwunye ya jebe St. Bart's. Ọmaghị ndị ha n'ọbụbụ onye Katọlik. maka ndị ụka na-ese ya abụghị ha okwu. Jebazie gba akwụkwọ na that St. Bart's. Ọ chọghị ịma na onye Katọlik ka ọ bụ. Kedu ihe m chọrọ ime ka ịghọta taa? Nwaanyị ọwụ na ịfụrụ n'anya wee ọ na-eje ụka enu ọ na-eje ụka ana i wee nyoo ụka ahụ ọ na-eje wee bụ na ihe a na-eme ziri ezi na mmụọ gị nabatara ya. Nwanne m pụrụvụ ịhụnanya ga-abụ n'isi njedebe jee soro ya na gịnị jebe nya bụ ụka. Ọ bụrụkwa na gị bụ nwaanyị n'ịlụrụ di wee fụ ụka di gị na-eje di gị wee sị gị nọ nke a ka ihe esi ya na-eje ị ga-akwa ihe ugwu so ejebe ya maka onye nwa nwee ụlọ. Mana abịa na saịdị nke nwaanyị enweghị right ịgbakọ nwoke na ọya esu ya jee ụka, mana nwoke nwere right isi nwaanyị n'ụka m na-eje ka ihe megide. Mana mgbe ọ bụ na ịnụpụrụ isi si na ime so dị gị jebe ụka ọ na-eje bifọ ọ nụtago ị na-agasabeghị and nghasa ahụ ma sọvaịv ya ọtiribicha ndụ gị wee hapụ ụwa. Maka na unu kwuru n'ofu ka unu ga-abụ 1+1 ọkwụ 1 ka ọ bụrụkwa 2 na marriage. So Igbo ndị ọma na-ege ntị, nna ya ukwu nnọrịkọta anyị na-agụ n'ụbọchị nke taa ọ magburu onwe ya. Now anyị si ka ị werezie aka gị ka anyị fugoro products niile a ị na-alụ dịka isi na ịbaziri into production from hotel i wee bazie to enwere m okwu ndụmọdụ m chọrọ ịdụ ụfọdụ ndị Igbo anyị and ụfọdụ ndị ọga. Ịma anyị nwụrụ meni ndị ọgaranya ndị Igbo anyị, ụfọdụ ndị otu ahụhụ ha tara bifo ha kpata ego na ndụ ha meziri ha atọfit ha na-asụzi oyibo. My children can never suffer. My children can never suffer. Out of this, ewere mere nwata akwụkwọ ya gaa abroad ga-agụba skuul. Nwata anọdụ abroad na-agụ akwụkwọ ka enwee ike nweta akwụkwọ. Kedu ndị na-enye ndụmọdụ a? Ndị ọgaranya anyị nwụrụ n'ala Igbo. Because ebe o si ewutepe m ha nke ikpeazụ ọwụdeme ụfọdụ ndị ọgaranya anyị nwụrụ n'ụlọ n'ala Igbo achọ ha ahụma ka o mee nwa ha demere nda ga-amanage biznes ha. Ụmụ ha nọsi abroad agụ akwụkwọ, ụfọdụ gụsịrị akwụkwọ ajụla mbata and the worst part ọ nọ udemere na papa ha na onwe ha jụrụ ha na skuulu ka na-ese ndekwere ya ego abroad. Nwata bata jee mee biznes ebe ọ si mba n'ebe ahụ mara ya ahụ ịnọ. So the truth of it udemeka ndị Igbo anyị kwụsị iji na-amụ ndị USA, ndị London ha mụsa nwa ụmụ ha na Nigeria ha dị abroad. Ọ kaara gị mmụọ na nwanne gụsịrị skuulu ebe a ọ private university ga mee masters abroad, not nwata jiri ya gụsasị. Ụfọdụ na-edesi ego secondary school ma ndị primary school, ụfọdụ na-edesi ego, ụfọdụ ji ede ebe ahụ ha ga-amonite ụmụaka ememe homo, ụfọdụ na-eme lesbia. Ụmụaka rụzie oge ha ga-anọ nyere nne ha aka nyere nna ha aka na factory onwere na ọfịs. Nwoke a na-achọzi ndị ga-amanezi ihe onwere na-achọ ya ahụ na ndị ọya na-akọsa na-akpata na ije some of ọgaranya ụfọdụ nwụrụ ịga dị ya ụmụ ya nke na-akọ n'elu nke a na-akọ n'ala because their mind are not one. Nọ na abroad 5 years 7 years abata ọsị ngịnị ya dị ekpe ọ bata ngasa because ya na nna ya na-anọ nso, nna ya na-atụ ire. So the truth of it udeme a na-ayọ ndị ụmụnne anyị ndị ọgaranya ha duo na-akpọlata ụmụ ha ala Igbo na-azụ ụmụ ha ebe a bifo ha aga mee masters aside. Ịnweta akwụkwọ kọntrị ọbụla ịsọrọ ije with eziokwu gị
mee ihe chọrọ ime dịrị enwe ọbazite ego ọbụla ịchọkwara ịga ha ga-enye na akwụkwọ but the problem nwere owere na nkụsọ na-eme ka ọ sị na ụmụ ha na abroad oge ha ga-enye idizi ụmụ ha ịma na edididi ọ dị ekpebata so please mma like ka ndị ụtọ ndụ media nwee ike mgbasa ozi ka ndị ọgaranya anyị na-azụ ụmụ ha na Naịjirịa ka ha nwee ike tren ụmụ ha Naịjirịa dịkwa mma opportunity eji enwe ego dị ebe ahụ honestly. Thank you. As far as general business. Thank you. Okay. Before I go na ihe ji mara MP Masterpiece Nigeria Limited, daddy ekwere nghọta na iji degree na achọrọ m ka ị kọwara ha experience gị. Ị mara mgbe ị gbara boy gị ọba school, I want to understand me what about business. Now, ị mere ihe a na-akpọ theory. Ị mere theory wee gba boy. Yes. Then now ị ga-go ya agụọ business admin. Kedu ka your experience dị kịta iji tu maka ime n'ọra gụọ ya agụọ experience gị now na mgbe ahụ kedu nke ka I believe na nke dị n'aka because before nwere ụdị iwe ọkụ na-adị ewe mgbe ụfọdụ ama na ụfọdụ iwe ọkụ nwere ike ime m aka na-aba ma ofu aka so anger so why Bible school yes mana imego theory na business admin okwu mụ na ndị na-enwegodi misunderstanding na njije ezi ọnụ kwu wulie but that njije ekwuli because to avoid no roller threat nka nyere gị different petitions so o nwere some things school mere m amụtakwana m ịdị neat mgbe ụfọdụ amụtakwana m iji nwayọọ ekwu okwu ka anyị dịrị ahụ na daịzi ikwu okwu eke okwu gị ọnụ ete ire gị bifo ikwute okwu ọ bụghị ikwu party no one no so ọ bụghị ikwu 30 n'ụwa ya ikwu 30 fụpụrụ eme ihe dị n'ife so that is it give me more happiness and whereby that na amarago that na anọ into production mụ nwee ime biz admin ihe every businessman na-edere otu ọ ga-esi nwụọ good packaging nwụọ repụ nwụọ ihe ahịa ga-achọ because ị ga-enye dị smart mana ihe line ịnọ ihe ndị mmadụ na-edere n'ime and nye ihe ha na-edere so by the time ihe nyere ha dị okay the so na ya finishing packaging the sharp I believe sky is your limit. Okay, thank you. Igbo ndị ọma ije mụ na aka nakwa na aka aja aja na-eme gịnị na-ebute ọrụ mmanụ onye rụọ ya mee gịnị ndị oyibo si na work and shop maka na ụtọ ndụ bụ gịnị ndụ before anyị chịkọta ọ ga-akpọrọzi anyị ka anyị fụ products eji mara MP Masterpiece Nigeria Limited echefukwana na-esoro anyị na program a ga na-post agba nke ọbụla anyị ga na-post every Saturdays of every week. So metro ya kana share button. So why na the whole social media platform Facebook, TikTok, Instagram and the YouTube. ụtọndụ-Media House. Ya na comment section. Why ihe mụtara. Enwekwa ajụ chọrọ ịjụ onye kwuru okwu ma ọ bụ jụọ ya ebe a. Na anyị na-afụ maka anyị onye komita. Daalụ. Thank you. Igbo ndị ọma na-ege ntị dịka anyị na-abịa na nchịkọta agba nke taa dịka Eze Chinedu si wee kwu unu n'anya ebe a ọnụ anyị ukwu a bụ the CEO-M.P Masterpiece Nigeria Limited Chief Emeka Ezeugo one of Umuhu Ọkabi. Nna anyị ukwu biko ka ị were aka gị kọwasịara anyị ngwaahịa niile adị ebe a adị ihe ọ na-arụ maka ama na nọ ihe a na-etinye n'ọnụ ka ọ bụ. Okay, here one of my products, this particular skirt branded. Okay. Skirt branded, alcoholic drink. So here we told it, and the maya all the everywhere na maya on a dress fair. So here with the product, here we told it. So this is skirts blended branded. Skirts. So here we skirts. What do you think? Here with the skirts blended branded.
All the mmanya on everywhere in Nigeria, and they all the register with NAFDAC. Tested and trusted. Okay. Then another. Another product then. Okay. So Can I thank her? I think Good Father's whiskey. Good fathers. Good Father's whiskey. So yes. Yeah, Good Father's whiskey. Na trade fair. Onye Igbo ọbụla na-ere mmanya bụ na onye Yoruba na-ere mmanya. And even the product Nasty Black our brand ambassador on this. Wow, Nasty Black, yes. The comedian. Yeah, the skit maker. Okay, yes, Nasty Black. Yeah. And the Wumi Toriola. Okay. So they are all our brand ambassadors. And the Untouchable. They are still present Untouchable. Okay. They are still our brand ambassador. So the so no, Nasty Black onye Anambra. Untouchable ha bụ onye Igbo pụtara. Wumi Toriola ọkwa onye Yoruba. So here part of this product is ejiri Masterpiece Limited. Yes. Then okay, was our no product I got lost by next month. Wow. Jegema. Yeah, ejiri arụsiri ike. Here our no product Jegema. So arụsiri ike and the all maya ndoga. So all maya is the occasion. Jegema whiskey. Oga invitation. Wow. This is it. Very, very nice. And so so we have then I was drinking now 4 rounds bitters. Our product 4 rounds bitters and all the very, very active or bitters for Ndodogu. So so the product all the go na trade fair, they go na monthly. So this is how it look like. And very wonderful. Very wonderful. All the very, very active. Okay. So I work on other products, guys. But meanwhile, presently, they available here now. Okay. So our Akajaja become all because of love my production. That can buy into production so that we can create job opportunity for the Gachara school. Where the Kamado na all your businesses you want as a man? About 248. 248 workers presently. Every month again. Got MP Masterpiece in our program every month. Presently 248 workers. It's okay. You want 48 workers, 249, 250. Okay. You want your money again? I had to go na nchịkọta episode nke taa with the founder and the president of MP Masterpiece. Onye ji isi nkwụ na Nigeria were mmanụ. Ihe niile efuru na be anyị ebe a ka a na-alụ ya and ndị NAFDAC ma maka ya. Yes. Ọ na-akwụ tax ya, o nwere nke ọ na-boycott, iwere etinye n'ọnụ o dozie gị arụ. Mana anụfekwana ya oke ịmara one a gwara gị na ị na-eme gịnị ị na-anụ maka ndụ na ebe onye daba ebe chi ekwaturu ya. Igbo ndị ọma na-ege ntị biko nụ anyị achịkọta agba nke taa wee na-asị gị nna ya ukwu ka Chineke gọzie gị ma gbaa gị ume ma na-akwakwara gị ụzọ werukwa oke amamihe o ji wee chọọ gị mma jisi ike were ya na-achọ gị mma site n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Mmanya niile a na-arụ na MP Masterpiece Limited, mmanya niile ejiri mara ha
Skirt brandy ha bụ gịnị? Ele. Ịṅụcha skirt brandy ma enwe ihe ị na-aghọta chọbazie good father maka good father whisky ha dị gịnị? Ele. Ịṅụcha good father whisky ma enwe ihe ị na-aghọta dịka ịgba nkwụ ma ọ bụ ihe ndị ọzọ esetara na ị na-achọ gị ga-enye invitation jee chọbazie jegema maka jegema whisky ha bụ gịnị? Ele. Ọ na-eme gị n'ukwu ịmara otu o si eme gị trọs ma onwe gị enweziri nke a na-akpọ 4 rounds bitters description ya ga-aga 4 abalị na ụtụtụ chọbakwa 4 rounds bitters ịhụchakwa ya ahụ niile ga-adịkwa gịnị? Mmanya niile ejiri mara masterpiece na onwe ya Nigeria ma masterpiece 248 workers ha Daalụ. Aja na-ebute ọnụ mmanụ onye rụọ orie wọka shop maka na ụtọ ndụ bụ na ndụ. ihe niile na mmanya niile eji wee malụ mma MP Masterpiece Ventures Nigeria Limited ụmụnne m aka nọ behind it Chineke ji wee gozi kọmpani a wee gozikwa ụmụ Igbo bụ Chief Emeka Ezinwike anyị wee na-asị n'otu aka ahụ hip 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 hooray! Congratulations, Thank you, sir. Thank you. Congrats. Thank you. Otama. International. Daalụ.